chichi. Dai ga na gba ije nwa. Aka nwụkwa nwaada Ngozi ka nọ lefu. Anyị si na Ikorotv ewetara unu emume a na-akpọ Ajana Inyi. Anyị nọ n'Inyi eso mmiri Agbariji. Unu na-anya ụra hụ na ọ na-akpọtọ akpọtụ n'ihe na-eme egwu karịchara ndị mmanwụ juru ka niile. Ọ na-ahịa anyị ndị egwu juru. Dịka anyị na-aga n'ihu, anyị ga na-ewetara unu ihe mmemme ofu ofu, mkpụrụ nna nwayọ nwayọ. Unu na-ahụta ya na-eme ka ọ bụ na-adụ unu mma. Aka jikwa ohere wee na-arị unu ka unu na-esonyere anyị na YouTube ma na Facebook. Anyị wụ Ikorotv ka anyị na-ewetara unu mmemme dịgasị iche iche ka unu na-ahụta ka unu na-amụta ma omenala Igbo na-ere isi eme ya ka ọ bụ wee na-eme nnọọ na-adụ unu mma. Igbo wụ Igbo, ekelekwa m unu.
chúa nội gì ai quên làm quê hơn làm mồ ai quê giờ bữa đây lên bên lụt đi làm người giờ rồi lên bên lụt đi ai quê xin xin kêu là đi lên làm lại làm người yeah baby đi bên mà xìa cái là phải chi về cái nhân cả đằng cả bao lúc bây giờ chơi rồi rồi cái cái này mà lại như vậy rồi ok ai quê ai ra đi về ai muốn để về chỉ quên mà đợt đuôi chỉ quên ai làm có lẽ đã đi có luôn có lẽ đã tôi bây giờ chưa được gì ai quên cái để mê mình về luôn ai quên thì cũng ghé nhà người từ từ thì cũng ghé nhà người mà chia ai quên ai làm gì ai qua bữa đâu bữa đâu về đây mua chỉ cũng nhà đây mua cái chỉ cũng qua luôn quay ra đi vào mà xia quay chỉ cũng cả một hoa đi này chỉ cũng là trăm ba luôn chỉ cũng là đơn lơ nhảy bé đơn đuôi cái đó đi cái lo luôn cầm luôn nhà bu này cái lo đơn đuôi ai quê mà làm một đề bu đề luôn ai bu đề bu đơn đuôi ai giờ bu gì có lo bé đơn luôn mà là chỉ cũng cái nhà người mà chỉ cũng cả cái ngủ qua rồi ai giờ với lại gì làm nó là đó mà em quê năm em quê nhiều ai đây quê ai quê bữa đi cái mua gì mà có đó để cái lon quê năm em mà nói cho bữa ra để mẹ lột thế để mẹ bé lột cho mùng gà lột em quê mà là chỉ có là quê nhỏ nhỏ mà là quê nhỏ con em quê nam mua mà mua về cái lon luôn cái gà qua cũng còn mama em quê cha ba lột quê luôn em mà ba lỡ nhớ bữa đời mẹ bé lột đi em quê em mà ba đi mà bữa đời đi lệ mẹ là chú cô là cô rồi ai mẹ đánh cho lụa qua chú cô gặp cô rồi em mà lỡ mẹ đi bé chú cô lệ mẹ cho lụa qua chú cô mẹ cho cái dây hùn lụa lọ cho em quê ile mema ile lula ma ewu ile mema lua la chiku la ku ewu itu ma di nya se ni ku ma ko ka ya to ma to do do ha do Namo ya barale mi baloa ewa dale mi baloa ewa ya dadi go kelo lura ewa tu te rego ewa ada ewa imagale fecha kamano ya malagu ora malagu ni baloa dikono ewa o có đó vậy cái đó luôn canh miệng mà là cái gì cái mà là chứ cô gạt cô ngủ con em cái đó mà cái nào luôn Afambu nze oke chukwu ebube chukwu nze a na-asọrọ chukwu mmadụ asọrọ ya ka a na-asọrọ abịara m
ime mmemme Ajana Inyi ọ bụ ndị oyibo asị Ajana Inyi festival mana oriri Ajana Inyi. Ajana Inyi nọ ka one of the angels Chineke kere nke abụọ angels nke ekere na-aga ịdị ndị Inyi and ọ na-abụrụ every year eme mmemme o nwere ndị na-ekele ya ndị ahụ ga-ekele nye ihe ọ na-eri wee kelee ya na omegwe ka anyị dị ndụ ruo ofu ahụ etu aka na-eme ya kwa ahụ ọbụla wee na-ekele ya bụ Ajana mgbe ọ na-ekele Ajana onye a na-ekele bụ the Almighty ya bụ Chineke nke bi n'eluigwe nyanwa ka ha na-ekele so onye kpatara mụwa ji wee sonye wee na-eme ya bụ Ajana because all tradition mana tata bụ ka ndị Agbariji na-eme ya a na-eme ya n'ogbe ame ya general na the first day ebidozie eme ya n'ogbe until n'ọgacha ihe m ji soro na-eme ya na ihe ọzọ abụghị na ọ nwere ndị kwuru okwu sị na omenala bụ ụzọ n'oyibo ikpeazụ yes onye ọbụla a mụrụ na be ya amụghị ya na omenala be ya ọ gụzie akwụkwọ ọgụta okwu nke ndị oyibo na ihe ndị ọzọ so Ajana bụ oriri eji enwe ọṅụ oriri nwanne na nwanne ji aṅụkọrịta oriri enyi eke na onyi eke ji ahụkọrịta enwe ọṅụ kelee ibe ha chụpụ ihe ọjọọ niile dị n'ime ha kpee ekpere ka ihe ọma bata. O nweghị ihe nwere ịgwa ndị maka ndị na-ene na o nweghị ihe nwere ịgwa ndị ụmụ Igbo ihe na-agwa ụmụ Igbo bụ onye ọbụla gba mbọ hụ na ya na-esonye na tradishọn ndị be ha omenala ọbụla ndị be unu na-eme ya omenala bụ na dị na-eme etu ndị be unu si eme wee na-akwalite ihe a na-adịrị unu na mma. Aha m Nze Edmond Chukwuekezie ọwụ nze arịba ọzọ agwa m onye Agbariji a n'ọnọdụ dị otu anyị na-eme Ajana Inyi. Ajana Inyi awụ oruwere nke Agbariji bụ ha onye ka anyị ji lọrọ ka oruwere Ajana Inyi nke Agbariji ka anyị nọ tata wee na-eme onye bụ ihe anyị ji gbakọlata latachakwuo maka ya maka na mmemme eji mara Inyile ese so nke bụ branch nke Agbariji ka anyị na-eme ha.
Afamu bụ Udoka Igboeze onye Agbariji n'ụmụ Inam nwabe mmadụ Igbo a na-egbu achara na-amichi enayas oye so eji m ohere a na-ekene mba niile bịara ebe a taa wee gosi iji wee mara na tata bụ Ajana Inyi Inyi ji egosi omenala ha na ọ dị iche n'ụwa. Omenala ndị Inyi abụrụ omenala a na-eme a na-anụ ọgụ, ọ bụ omenala bụ eziokwu ntọnana bidoro ndụ nna na nna ma ndụ mgbe ụwa niile ndị mmadụ hapụrụ omenala je mewe omenelu, mana ndị Agbariji special ndị tara ụkwakara ndị riri ji wee na-ekene aka ndị na-afụ maka Ikorotv ndị gosiri ruo onwe ha ụka wee si na ọgbakọ dị otu a ga-adị ire ka enwee ike na-akwalite ọnọdụ ụwa, ndị mmadụ wee na-egosi ịhụnanya na-afụ ihe a na-eme n'eziokwu ka a na-ekwu. Ana m ekene unu daarụ na Ikorotv ya gazie. Ọmụa bụ Udoka Igboeze nwabe mmadụ Igbo na Agbariji Inyi ele ya sị ya na-etu m onye egwu bọọlụ Kagawa Timba Shed Agbakwa Timba Transeku. Thank you.
chikuna bayagua awe yelu gezi belwa awe yero lue ewumwa imagwala yire megwa belala aye me otute machemelele lugu dolue awe you gonna be a kelolu okisiri weti nyabiara go majia awe anamwa ewo imagwara ma ekwelo kwolu ekwemulo kwolu o kwala chuku jere kuku kwolu chikuwa imaleze ligwe semu kwolu chikuwa anabika kelolu kamenyewa chikuwa imalama polisa la nyele chikuna chikuwa ewe yezeligwe amasia ye kana bajigwe ogere nyangada nga ye gwa ukwero cheze loro leluo imalanya guzuro kalanya gujeri igbo kirikiri awe ye gwa chikuzi muku bokwolwa imalama ekwelo kwolwa ekwebo kwolwa ekwemo kwolwa awo imalolu mujeri bojo kirikiri imala mulege mbalile kambegele wuri kemu kamzege ewa imala wala chikuzi mujebele ewe chikuna yekele kamune yele chikuna gbara misala yewe anamu ewo bora yi Alice Madeke tuoda yi na Agbaranze Alice Madeke na Agbaranze nonde egbe mulo Madeke ogire nyangada nga ewo o Madeke kelelu kamenyewe yukrubya mabiye bube chire kuwe mabiye bube mabiye bube kwiye rote awe Madeke bikolwe ewe onamwa ewo yegba Agbareze bikolwe Agbareze bikolo girinya woriyo riri yala yiri yori olukanyi neriwele ewe wekembaro girinya woriyo riri yala yo kanyiriwele ewe agoma Agbareze imala chikula gbogoru ebilo chikuga gbogoru ewe Madeke imala nyabula lugolu yeluwa bigolu ewe bigo mekwele goyodo buro ENUGWU yi na-achọ ka ọ pụta anyị achọghị mmadụ na mere anyị achọghị mmadụ na mere agụ iyi gbata agụ ya ga-agba ụmụaka nweta na mere gaje ntinye mmanya ahụ n'aka n'isi otu ụmụ mmanya ọsịsebia banụ n'ụlọ na-eji ụlọ ya kapawa manchi hano reba hano makana asa na wote akwani na mede wote wa marija mure thank you very much ayi na kere tanti ba Agbaranze endele le ina ni le meta sa yo na ga no nugo na ga na radio hata kurisa oje le ke hento ma kre kalu Bona ga bonuzo What's
Ọmụnwa Chukwuebuka Ejike from Gbaragu Agbariji, the current chairman Ikenna Agbariji. Obi dị m aṅụrị imemme nke na-eme na Agbariji n'ụbọchị tata wụ ahụ wụrụ Sunday 1st October 2023. Obi dị m aṅụrị na Agbariji juru n'ikem. Ana m ekelekwa ndị niile nkwadoro ọlọdụ a, ndị niile mere ka ihe niile a na-eme na Agbariji ka ọ na-aga n'ihu. Ana m asị ka Chineke nna na ọdịnala Agbariji kwado ha, nye ha ogologo ndụ na ahụike nke ha ga-eji wee na-emekwa ahụ ọzọ na-abịa, ọ ga-akarịkwa nke ahụ. Ọnya ka anyị na-ekwu. Ana m ekele mmadụ niile wee na-asị onye ọ na-abịara ije a na Chineke ga-anyịrịnyere ya n'aha enu na ala. Ejikwa m ohere a wee ekele karịsịa ndị Ikorotv na-eme ka ihe nke a na-eme n'ụbọchị tata na-aga na mba ụwa niile. Asị m unu jidekwa ka unu ji, unu ga na-aga n'ihu nnachi azụ ama ndị a. Ikorotv unu ga na-aga na mba ụwa na-aga n'ihu. Otu a ka m kwuru ya, ma kwe na ọ ga-adị otu a n'aha ndị enu na ala. Ekelere m unu.
Aha mụnwa bụ ọnwa anara Chidebere Emmanuel, onye ji Omekanna ya malụ, the chairman CEO of Evergreen Real Estate Ventures. Abụ m onye Agbariji, onye ọha Agwashi family nke dị n'etiti ụmụnna Ụmụinyi and Agbariji. Ihe anyị na-eme n'ụbọchị taata bụ emume Ajana Inyi nke Inyi na-ese Omire merụ ka ọ na-aga na mpaghara Inyi dị iche iche, mana n'ụbọchị taa nwụ 1st October na ọnụ oyibo ka Agbariji Inyi na-eri Ajana Inyi nke ha. So na ntụziaka ọdịnala debe anyị wee sị ka anyị bịa nọnyere ihe na-echekwa anyị na be anyị na ndị be anyị ndị emume taa, wee na-ekene ndị ọna bịara ebe a taa, ikwu na ibe, ndị enyi, ndị si ebe dị iche iche bịa. Onwe ndị nshi Anambra, nwe ndị nshi Enugu, nwe ndị nshi Abakaliki, nwe ndị nshi all the way from Lagos, Abuja and all these places. Anyị na-asị dịka na anyị anụ akụkọ ọjọọ n'isi ha mgbe ha bịara, na mgbe ha ga-anakwa anyị ama anụ akụkọ ọjọọ. N'Ikorotv ka anyị na-asị unu jidekwe ka unu ji na ọrụ unu na-arụ. Anyị na-anụvu mgbasa ozi unu ma na-ahụkwa unu n'ihe onyonyo, mana na ntụziaka Jehova n'ụbọchị taa anyị ahụkwa unu n'anya, sokworo kwunyere Ikorotv were asị Ikorotv unu jisi ike na ọ bụrụ oyibo asị sky will be your limit, unu ga-ejeru ebe unu na-eje. Anyị na-asịkwu na nkwado ọbụla anyị ga-enye ka Ikorotv wee ruo n'isi na anyị ga-enye nwe nke dị na obe aka anyị, anyone beyond our reach anyị ga-eme ya. Wee na-asị ka Chineke gozie ndị Ikorotv, gozie onye ọbụla bịara ebe a taa, gozikwuo mụnwa na onwe m, gozie ezinụlọ anyị niile n'aha Chukwu nkere n'igwe ka ana. Thank you very much. Help us. Thank you. Agbara rielu, agbara ṅụọlụ, anyị tara ụkwa kara ndị riri ji. Agbara nna alụ m erukwa elu m. Omenala dị mma, omenala ga na-adị, anyị ga na-eme omenala. Ekele m unu L.G.A Inyi nke 2023 nke a na-eme na Agbariji ha. Mmadụ oju, ụmụ okorobịa gị, ụmụ agbọghọbịa gị, ụmụ azị gị ka niile elekwo iji gosila Ajala abụghị ihe mbidoro ha. Ajala a na-emegwu eme anyị gwọrọ bịa, anyị na-afụkwa Ajala kadụ emere Ajala na-aga. Nkwala kwatara anyị ihe ọma, Ekele ketara anyị ihe ọma, Orie na-eretara anyị ihe ọma, Ahụọla ghọtara anyị ihe ọma. Agbara ekele m unu demelu, biko ihe unu na-eme ọdụ anyị mma. Mmewere ozi unu wee wejeru gọvanọ nna-achị Enugu steeti nwụ Dr. Peter Ndubisi Mba. Eji m ahịa n'aha ndị niile nọ wee na-achị unu demelu.
ihe ụlọ na-eme dị mma efutekwara m ụlọ ihe oriri aha m bụ Chukwudi mmadụ aha nna Prince. Ihe anyị na-eme n'ụbọchị taa wụ our cultural heritage Ajana Inyi. Ndị nna nna anyị megegbu ya ọ ihe anyị ji echeta Chukwu nkere nuru ala ome anyị na-eme njikọtere Inyi as a whole n'ọnụ ere ha na-eme ya na Agbariji taa Ugwu Inyi autonomous community. Otu a ka ha na-eme ya na Agbada, otu a ka other villages ka ya emekwe na ka Arumuchi Eze Obibi Kingdom emegwo ome ụmụ ome emegwo Agbariji na Obule na-eme ha ihe abere esi wee hazie ọnọdụ a. Anyị na-asị na ụbọchị taa ere anyị nnọgwo aka wee mee nya nọkwara aha omee nya aha ọdọ na-abịa anyị ka na-anọkwa. Ekpere m na ihe niile m bịara emume a ga-ana n'udo na ọṅụ. Agbariji na-emesi ihe ike
ihe eji mara anyị bụ ihe ndụ mma ya eme ihe ọgazi ọfụma ịhụ na Igbo na ụmụ zuru ka ọtụtụ mmọnwụ na-agba ka ma agụ iyi mmọnwụ ihe ndị iche iche dị. Biko ana m ekene nwoke na ekene nwanyị ọmụwa bụ onye a na-akpọ injinia Ikechukwu Obi, the CEO of Ixon Catering Services and Bridal, Osiriora General. Biko ihe anyị nọ n'ime ya n'ụbọchị nke taata bụ Ajana Inyi nke ndị Agbariji na-eme onye ka anyị na-ebe a n'ụbọchị nke taa. Ana m ekene nwoke na ekene nwanyị na ekene ndị Ikorotv network na ekene ma ndị CAC ma Honorable Commissioner. Anyị ncha niile nọ n'ebe a taa wee na-enwe aṅụrị wee na-eme ihe nna nna anyị megagwo onye ka ị na-afụ tata ma mmọnwụ dị ebe niile dị iche iche onye ọbụla na-enwe aṅụrị onye ka anyị nọ n'ụbọchị nke tata. Igwe amụma na egbu igwe Ọgọchukwu ihe emezuo
Aumoyi Umuchukwu Agbariji Inyi Oji Local Government Enugu. Ihe a na-eme dị mma n'anya maka na ụmụ igwe nka na ụzụ ya Enugu State University of Science and Technology. Anyị wụ ndị omenala na-amasị. Anyị ji na-eme Nigeria Peoples and Culture. Ajana Inyi nke 2023 ọ dị ka ọwụ pụrụ iche. Na-ere anya fụ na mmadụ dị aka nri aka ekpe. Anyị wee na-ekpe ekpere na-ekenekwe mmụọ dị na baịwa Ajana na onwe ya ka onye anyị ike na ume na ndụ na ahụ isi ike nke anyị eji wee mee nke na-abịa n'ahụ ọzọ ka ọ wụrụ ọpụrụ iche. Anyị sị na anyị chọrọ iwuli mmụọ dị na be anyị elu ka obodo dị iche iche na-anụ maka Ajana na be anyị maka na anyị sị na-ekene dịka na nke o mere ike adịghị eme ọzọ ekene m unu ọ ya dịrị onye ọbụla na mma. Ndị Ikorotv ndị ngalaba mgbasa ozi ana m asị na edeme unu na-emekwa n'ọfụma ọnụ mere eji anụ ọnụ anyị n'ikuku wee na-asị ka unu meekwenụ ka ọ na-aga mmụọ maka nwecha ihe nna afụ unu na-eme nyewe omenala kpụrụ naanị ma ndị na-ama avụ ma ndị na-atụ ilu ma ndị na-akọ akụkọ ifo oyi eji mara ndị Igbo wee na-asị na jidekwe nke unu ji ọ ya dịrị unu na mma ya gazie ya gazie. Anyị na-eme bụ Ajana Inyi, which is our heritage. All part of ihe ndị nna nna anyị ha na-eme is our culture, and our culture is our heritage. Agbariji Inyi na-celebrate today as their Ajana Inyi. Or something anyị na-eme wee na-echeta emume dị na be anyị ka ndị be anyị si eme, because ibe n'obodo ọbụla o nwere ka ndị si eme. Ka anyị si eme bụ na anyị na-eme every year. Anyị na-anọkọ onwe anyị ọnụ. Anyị anọrụ na be anyị bụ Agbariji because ebe anyị nọ na bụ center of Agbariji, ebe anyị na-celebrate ihe ọbụla iji wee kene ihe dị na be anyị, ọdịnala dị na be anyị na ihe ọma ha na-emere anyị na ka si wedowe anyị ndụ and every other thing. This is what we inherited from our ancestors. So ya mere anyị ji wee nọrọ ebe a n'ụbọchị tata ị na-ere anyị fụ na everybody dey happy. Mandi says wee bata. So many of us came back from where we are staying. So many of us that say ana Agbariji na dey happy for the things that has happened in our life. And I ji gwara we na-ekpe ekpere we na-asị ana Agbariji ka ọ gọzie ụmụ ya, gọzie anyị n'ebe niile anyị na-etinye aka. Ndị niile na-amụ ọrụ, ndị niile na-azụ ahịa, ndị niile na-arụ ọrụ oyibo, ha bịacha ụdị ihe a na ebido nwewe agam n'iru. So n'ihi ya ka anyị ji eme ọ dị otu a ya bịa kene ana be anyị wee sị na arụ a bụ ezigbo arọ ọnya bụ anyị bịa today. N'aka nke a eji m ohere a wee na-ekene ndị mere organize ihe a, na-ekenekwe specially Ikorotv na-agbasa ozi gbasara ihe omenala be anyị wee na-asị ha jide ka ha ji na Chineke mere ka ha pụta, ọ maara reason o ji wee mee ka ha pụta, ọ ga na-edu ha na-eme ka ha na-abawanye na ntịntị oge ụwa niile ga na-anụ maka ha. Ekene m ndị Ikoro maka na iji unu bịa be anyị tata jukwa n'afọ ị na anyị abụ n'obodo juu maka na ọ ka esi eme ka a na-eme ya ọ ihe gbasara ime Ajana Inyi omenala ndị Inyi na-eme oli anyị na-eme kwa arọ ọbụla ọnya ka ebido tata wee bịa na-eme nke ndị Agbariji na Agbariji ka a na-eme ndị Inyi na-eme tata ọnya ka obodo na-eju ede ọkụ. And ihe ọzọ dị n'ime ya bụ na anyị na-agba mbọ na-ayọ ndị Igbo n'ebe ọ nọ onye arapụ na omenala nna ya, ọ bụrụ na ịrapụ nke nna anyị dobere weta nke ezi nke mara anyị o nwere ebe eji aga. Omenala Igbo bụ isi omenala ka Ajana Inyi ka a na-eme tata. And anyị kene Igbo kene ọnwụ bịara ije n'obi ya tata na-asị na ije awere ga-abụ nke onye naba ọya na nke ọma onye anyị meri arụ anyị emekwa ya arụ ọzọ. Ya na ekene ndị Ikorotv jisi na ike ọ ga-adịle unu na mma nọn.
Igbo ekene unu. Aha m bụ Udo Chinoso. Aha m bụ Igboeze Chinemere. Aha m bụ Ikechukwu Ike. Na-ekiri Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.